ọrụ ọfụma wee mekwara ka m na enwebe okwu nke a bụ last one m mechi Prophet Ebuka Obi na-achọ okwu ị na-achọkwa okwu ị ma dịrọ happy with nke agwa ọda last time asị na-akpụ ntu o wutere onye ọbụla nwaanyị anyị ejikwa nwoke ụdị ife a na-akọta ya dege mana ịnwe ife ọ ya abụ emeghe ọ ya adịghị mgbe emesịrị ihe onye ọzọ. What did you even know about prophecy? What did you even know about spiritual? Can they feel what go to like? I don't understand. Now, Akwa the royal college and the pastor or a spiritualist now on or will all say I command the sickness that is inside your body to leave your body. That sickness, say. Ya ka na akọ n'ụbọchị nketa Igbo ndị manje mọnụ biko na-egbukwa n'iwe na anyị bụ okwu abịa back to back maka na amaghị m ihe bụ iwe Okongwu Dibia. Nyeza na Okongwu Dibia bịa na-atụ Ebuka Obi aka n'anya. Amaghị m ihe bụ Okongwu Dibia na Ebuka Obi kwuru okwu ọkpọghọ ga-afa onweghị onye dibia ọ kpọrọ afa ọ sị vie pastor practicing this thing ị na-eme you fake ọkpọghọ dibia afa amaghị m ihe mere na afọ unu ofu unu je biko na-enekene vidiyo anụ ihe Okongwu Dibia gwara Ebuka Obi. Ourselves. You see a man of God, he will come out and be preaching. Oh, but at the back, he or she is doing assignment. After calling Jesus publicly, he will tell you, bring money, go and buy something. Let me do work for you. Fetish things. Those things he is doing is native doctor. I don't believe in assignment. Any man of God doing assignment is a herbalist. Because what they would definitely tell you is to bring money. Let me buy something and do work for you. Or you're going to drop this egg at that junction. Drop the other egg there. In the name of Jesus. Watch you. You see the way I was talking about money now? I am publicly saying it. We have a project, right? Yes, sir. And I'm bold. But if you want to see me in my office, I will tell you to pay money before you have access with me. I am just deceiving myself. And that is what many men of God does. Any man of God that will tell you to bring money, fill form and pay money before you see the man of God, fake. Holy God! Power. I want to hear what's up power na efe na akọ wa gana aka efe na akọ say power. Try to compromise your faith. But this is onye ụkọchukwu anyị onye ochiko. Ọ sị ya bụrụ fada gị. Ọ sị ya bụrụ ụkọchukwu gị. Even if let him be your pastor. Even if his brother Ebuka that tomorrow will begin to tell you must pay this money before I will pay for you. Unuchi. Ọkwa ofu ka o si gbakọ na-akpọ ndị pastọ ibie ndị ori na ndị fada ibie. Ịma na ọ dịkwu na akwụkwọ ndị ọcha a sị dat n'oge n'elu. When churches will rise against churches, kingdom will rise against kingdom, country will rise against country. Nke afọ obi afọ na-eyitere that rubbish na fako. Prophet Ebuka Obi na-achọ okwu. Ị na-achọkwa okwu. Ị ma dịrọ happy with nke agwa ọda last time asị na-akpụ ntu. O wutere onye ọbụla nwaanyị anyị ejikwa nwoke ụdị ife a na-akọta ya dege mana ịnwe ife ọ ya abụ emeghe ọ ya adịghị mgbe emesịrị ihe onye ọzọ. What did you even know about prophecy? What did you even know about spiritual? Can they feel what go to like? I don't understand. Now, Akwa the royal college and the pastor or a spiritualist now on or will all say I command the sickness that is inside your body to leave your body. That sickness, say, that rubbish. Ya ka na call. Okay, na just say one na chukwu tell mkpọrọgwụ na mkpa akwụkwọ tinyesi afa power nyezi ya ikiko those live ka anyị were na-make use of it to be idiot. Even Jesus Christ mgbe ọ bịara ụwa ka o si bụ onye isi ọ sị I command you to start seeing no bido fugbu ụzọ no ọ bụ ụzọ ụlọ aja na prayer some incantation tọnụ anya tee ya n'anya si anya jee na mmiri saa ya ugboro 7 ọ spiritual count. Kedu ife unu na-aghọrọ ile onwe na-epụta and again even kwesịrị ịma pastor prophet Chukwu Ebuka Obi I respect you so much but ọ na-abịa ime emegherie mgbe akwa ọkụkọ ma emeke agba m akwa ọkwa efu nka mba
ọ naghị ọrụ mụ na ya ịtọ today mma na-ekwu nke bụ eziokwu ọ ya na-aya ụtọ ibe nna-achọ ịgba bụ na mmadụ niile a ga-eme ofufe ọ bụla ịpụta wenye microphone na-epreach na-eme ụka ị na-expect ka onye ọzọ ọrụ ụmụ abịakwa soro ya ofu step it's not possible akara aka niile abụrụ ofu all fingers are not equal nna niile na-abasị iweta ego ka eje na-afịa ego kọlụ gị ife ya eje lụrụ ọrụ onwe ndị a na-emeri onwe ndị ọ na-aga alụ so stop calling them criminal they are not criminal ọrụ wakpo ọfakafa na alụ onwere ife dịka native ọnụ na akwụbere ndị na-aghọri onwe fa onwere ife dịka na isi na awa mmadụ esi anyị ka nwanda tụ headache to stop in Jesus name headache akwụsị who are you kedu ife ị ka na anya bụ ile onye ka ị na-aghọrị iwu na ilu na mkpa akwụkwọ anyị na-afa akọpi na-ekwu okwu ya it's not only native doctors are using it it's not only pastors it's not only prophet even China ndị China na-eyuzi ọgwụ na-akpọ ahụ ya baghị ije ụlọ ọgwụ ọgba agha ọgwụ afọ a na-agba kedu ife eji arịa ọhụ mkpọrọgwụ na mkpa akwụkwọ kedu onye kerie Chukwu Ebuka Obi ekwensu a na-eke afịfịa onwe ife niile dị n'ụwa ma pọwa niile nwere n'ụwa ma mkpọrọgwụ na mkpa akwụkwọ niile nwere n'ụwa onwe nke ekwensu ke ọkwa ofu Chukwu afọ ị na-ekpere oke si ya wee ha ndị anyị ova si anyị na-eri asị anụ na ọbụrụgo anụ toro ọzọ otu a ka o so wee ka ahịfịa kesịa tinye pawa na ya afịfịa ọbụla dị n'ụwa nwere ife ọ na-alụ naturally ọ eweta nke a weta nke a weta nke a kwubie okwu nye there is power in the tongue ga-agọzi mgbe a sịrị eyebe ala ọ ikwubie okwu na that thing were enye mmadụ ọrụ ya ọrụ which is natural thing ọ dị ba gboo it's not stealing mara ife kọleridebe to start with it, this is not what you should be preaching in your pit. You have many other things you should be preaching, not preaching rubbish. I'm about to say I'm not going to I'm not going to I'm not going to see query. Then I get the boundary. Take Jesus to go there, Penta. Or come Messi for you, Messi. I tell you, where's the other one? I'm a million 7. Wakene mo onye Jesus gwọ na Bible obi ya ka ife na-eme kwụsị kedu ife unu na-asala anyị isi Bible unu na-ekile mụ na unu bụ ọfụma unu na-anọkọta kwụsị peda Bible gụọ ya ọfụma agọta ife Chukwu kwu ọ ga-ego ka eji atụ ego n'ụwa if you don't know it ịmara ọmarịa Jesus mgbe ọ mee 5,000 bread and 5,000 fishes ọ nọkọtala bute empty basket bụ asọ ya bread na fishes misite at least 5 bread in here, 5 fish in here, or where increase yeah bread is send as you said in the basket in 5,000. Where's one nothing goes for nothing. Mariano why is nature. You can never cheat nature. Iye to fully leave a wet or thief. On your plan, I expect to call just not just what thief without doing anything. Or my brother, you are deceiving yourself. You must, if you didn't lose, you won't find. What are you preaching? Can you preach the fa? And the father bunda wayona and the pastor bunda wayona. Or if I piano. But they never need the focus the Woshimaka. Some of the people don't know for the Wundori. Focus Yoshi. Focus wickedness. For my Dibananya, the kiss for well Nanya. Pose, I be proceeded the preach. No, you're not no Jepima. Can you get a Ndi Igbo? I mark a day for me today when we're private jet. Oruna nke ndị Yoruba just straight to the point. Why you say to him, Oruna nke ndị Igbo achọwa fa ndị agha akọpe. That is problem with me and you people. Ano m efe a n'ụtụtụ ọgwa gị n'isi. Na pastor ọbụla sị gị weta ego ka ọrụ alụ gị ọrụ na that pastor bụ ekperi ma that. My brother, ọbụla akwụkwọ ọrụ okwukpọ that pastor. Agwụ nke dị iche nke dị iche gịnị ya ga-eme ofufe ọ bụrụ ka isi ebe ekpere nke ka onye asị ọ bụrụ otu China dị ka America dị ibe America ịfụ na dia life dị iche ịbata Nigeria ịfụ na Nigeria dị iche baa China different things in a different ebe kwara ka ntabi elu ile Ebuka Obi I love you, I love what you are doing and I'm praying for more success ka ị gaa n'ihu mana akọtesi na mmadụ agbachi na ala onye chie na agbachi ọrụ don't judge ikpe adịghị ọrụ ikpe dịrị Chukwu because a sị na Chukwu ga-ekpe gị ikpe according to ife ịnwa ka o yi ejikpe gị ikpe onye eji ife nwere okpe gị ikpe
so ajọ ọchị na n'ibụrụ chukwu ọ bụ na ị na-agụ baịbụl ka isi wee claim na-agụsị baịbụl ike you will see when they say don't judge so you will not be judged. Ibe dị nri chukwu a ịbụrụ chukwu ndị reverend fada ndị ori makọ ndị na-akpọ ndị ori ndị karagwo ka bife bata pit imepe ọnụ ị na-akpọ ndị tọrọ atọ mmụọ ọgbọ ndị ori anyị oke ekwere ka m rụọ ọrụ ọfụma wee mekwara ka m na enwebe okwu nke a bụ last one m mechi ekenekwa m ụnụ share this video ka o ruo ya ntị. Igbo ndị ọma njem onye eji n'aka ọ na-eche na vidio biko amaghị m ihe bụ iwe Okongwu Dibia ha amaghị m iwe Ebuka Obi enweghị onye ọkpọrọ afọ mana ụpụta unu eburu nwoke mmadụ n'obi onye pụta okwu azụ ka ekwu ya Ebuka Obi enye na ndị mmadụ akarịcha ihe ndị dibịa na-eme biko Okongwu Dibia tinyere gị n'ọbọ na Ebuka Obi akpọghọ gị afa nke na-afọ gị chere mkpịsị ngụ mepụtasị ya n'ezi tinyere gị n'ọbọ biko kwa ka ọ dị na mgbe ọzọ ụmụ Igbo